Umu Eliza kwenu. Eli bobo, eli ibebe. Gwa nokete nso ka anyị mụọ Igbo. Una asị na igwe ntụ oyi ka a na-akpọ ya. Una asị na igwe ntụ oyi ka a na-akpọ ya. Ọsọ oyi ka ọ na-atụ. Ọkwa ọ na-ekpo ọkụ. Iji gịnị akpọzi ya sọsọ igwe ntụ oyi? Biko na ihe anyị na-akpọ ya n'onu asụsụ Igbo bụ ọpa ikuku. So ikuku ka ọ na-apa abịa. Ịchọzie ime ya okpobe ọkụ, ịchọkwa na ime ya ọjụba oyi. Igwe ọpa ikuku. Darụnụ. Nke abụọ bụ gịnị? Nju oyi. Ọ ihe anyị na-akpọ ya. Nke atọ bụ nkucha. Nke na-esi abụ ama m n'ụna ya amanata nke ihe anyị na-akpọ ya bụ nsachi akwa. Eji asachi enu akwa. Ya na-akpọ ya nsachi akwa. Ụfọdụ na-akpọkwa ya ọgọdọ akwa. Ma nke ọbụla asị m kwuo nsachi akwa ka wee dị mma na ntị. Nke kachasị ibi ya kịta bụ kedu ya na-akpọ nke a? Ya na-akpọ ya bụ ọba akwa. Ama m ndị pụrụsị nọ ndewe akwa ka ọ gịnị? Ọba akwa ka a na-akpọ ebe ọbụla a na-edebe ihe ọka nkụ. Ihe ọbụbụ ọba ịkpọzie afa ya ọba akwa. Oye bụ nke a. Ịghọta? Ọ bụ na-akpụ ụkwụ ka a na-edebe n'ebe o buru ibu n'ofu ime ebe ọba akpụ ụkwụ wee dịrị gabazie. Nke akwanụ ihe a na-akpọ ya bụ gịnị? Nko. Ụfọdụ na-akpọ ya nkowe mana ha na-abụ nke ọbụla sọ gị nko maọbụ nkowe. Nke ikpeazụ wee bụrụ mgbe ọbụla unu ga-abịa mmadụ fụ ihe esechara debesia n'ahụ aja, unu ebido na-eti pikchọ. Biko ihe anyị na-akpọ ya bụ eserese. Eserese ọ ihe anyị na-akpọ ya. Ngwa metụrụ m aka n'akara ịhụnanya, tinye okwu na ngalaba okwu, tụsakwanụ n'ozi a ma sonye Nwaada Igbo ka ọ dị n'ụbọchị ọzọ.